ma chewogu tutu ami be ndị ekele anyị chọrọ ụjọ si lulu n'aba mgbagwa ndị nja na ejire be na ba achụ ndị olu ami be ka anyị narị ka anyị kọrọ n'ebe anyị akọ ma ndị baba gụgbọ ibe nyiri ọ ụdị eje eke ọrụ eke mmadụ ahụrụ ya na ya gaji igwe ndị mmigbo ka amalị ndị na-eke mgbọ na-alụ ọrụ ịma na judu anụ mma mbozi si na okele anyị mgbọ mebe mụ ya na nwa bụ obi na mgbodo bụ na mgbọ ma ekọrọ ka akọ bụrụ mụkọ ba na-ekechi mgba ya o nwere ndị enyere mgbọ ma bụrụ ihe nyiri si ka ba bụta ọzọ ma nke eji eji ọgwụgwọ ọ ibe ndị ayo ibe mụ mala ụgwọ ya alụ ọrụ ya alụsikwe n'ihe ike ọ maka agwa mmigbo eji ebe na-esi ọnwụ ọgba aka eji ọgwụ a na-ematụrụ onye ọ bụ nnukwu egwu ọgụma ma gbara aka wee ji ọgwụ cha maka na bekee eji achụ nta ma ọta ahụ amara mgbanwụ ya gaji igwe ọbụla onye ọbụla mara ọrụ niile n'aka ọ ụdị eje eme aka mana nwoke ejeghị ije mana ọnwụ mekere olu ibe ndị ayọ olisechi o nwere ibe mụtara ụbọchị gboo mgbe ebulile uche ya gaji agwọ mmikpo ka ngwa ndị banye ibe ji agba mbọ si ọnwụ bụ ibe ichetara n'aka gị be nọ o nwere abịa na-akpa akakpọ nwatụrụ ime na azụ ndị banye abịa na-akpa akakpọ na-esi ajọ ọnwụ mgbe nwekwu uche ma dibịa ezukogo m akakpọ mgbe amalị nye abalịa ibe nna agwakọ ma njebe ọlụ ka m bụrụrụ uche onye tụrụ ime na azụ nya ya egwu egwu ekpili ọ bụ na ebuli aweliru obodo nye egbu na-enwu mgbozi na agba ọsọ ru na-achụ m ọsọ ama obodo banye mgbakata ọsọ ami baba imozu ulu jidezi emu n'ụkwụ agwọdị m agba nje agba ọsọ mgbe a na-eme asa lekpu olu na-ene m ebe mbalị n'ime ọhịa mana chukwu omesi gị ọgọ oge mbalị n'ime ọhịa nna agwa ike anyị a na-anwụrụ agụ n'aka olu agbana mbọ ọnwụ m n'aka maka alili egbu omu n'ọka m mma ka ntụwa n'imele nwụrụ olu ka na-agafe ebe nnọọ ama emembe nyọtọ anyị na-akwụsịgo mgbe site na azụ na onwe ga bụ ụda azụ na ime nọ mmiri igbo ebe mụ na ọtụọ mmiri bụ igbe ọkụ nna ya gwalọ ka nsi ezie amịbe tụọ mmiri ka ngwe n'ichi m ọnwụ maka ma na anwụrụ m n'ime mmiri ka ọ bụrụ anyị nwee ewu ozu m n'anya amịbe bụ atụzibere m n'oge ntụrụ n'ime mmiri mgbe ebe etere n'uche nwee kpalị ma alụ ọfụma ịmana ba nje atụgo mmiri mgbagba mbụ onye ọtọ nwee ndị inye ọtọ mgbe akọma ndị ababa adịbazụ ambịaba adịbazụ mbesi ebe ọ bụ nyiri ewezi nata mma igbo kpani apịtị ka nsi nwee natịba oge nna anaghị banye ụbọchị agazigo fọdụ m agbago mmiri mmadụ na-akpọta adịghị m agbọta fọdụ m na-ajụ ihe ọkụ anyụ na-enwuzi ọkụ nna gaba na abụ mmanya ka mgbanyụ ofu na ọja ajụ ya ka nje ana ebe ewu oge na na-alụ ụlọ ndị mmadụ sọ m ndị mmadụ akọgọ nwunye m na-akwa akwa na mụ anwụrụgo aka akọgọli anya mana ọnwụ m ekere olu ya gaji igbu mmikpa na ime eke ezi ọnwụ mana mgbatu na-azụ ehi obu mgbe ọ na-atụgbu m atụgbu mana ibe m nji isi ya n'ọnwụ nje ba n'ime nwa ahụ nwere ike a na-eti mkpu mbabataba azụ nwanne mmadụ tiegbu azụ ya ka nje mmadụ azụ nji kele ba n'ọnwụ ọ bụrụ anyị ma bụrụ olu anya ya ga-enye egwu mmigbo nwanne mmadụ na-ebutela onye ọ bụ n'owuto onye ọ bụ anwụchi ezi bụ nwanne mmadụ na-abụkwu arụ ọfụma ma mgbe na-agwụ ịka nke kpọrọ mkpọ ọbara azụ ejiri mkpa anụ ọgwụ mee ka mara ezi ebe anyị nọ otogo aka ọ pụrụ n'ọfụma ma ọ bụrụ onye alụghị na oje rie nne ọ mara ezi ebe ọ nọ obe ebebezi mkpali ọba chụbe ya achụba ma ebe m ji akwụsị gị lụ ọrụ ebe kwa pụta ka ọ na-alụzi mana oge ebe a ji kwuo m okilikili ebe m wee lụwa ọrụ olisebenyere n'ime aka ya ka anyị eloluchi m ndụ oge ndị ala ime ahazi ndị mmadụ gbala ime nkili ndị mmadụ ajụ m kerebe nrụrụ arụ site mibe na mmụ arụrụ nwa na arụ ọ bụrụ na ebe na-ekigbu m ka nna akwali o nwere ibe jijiri bụ ọbụ na mba akparị akpa ya ga-enye abụọ mmigbo onye jele ọgwụ nwere ibe bụ iwe oyibe na-ewu m iwe okpu n'obodo mmụba ayọrọ anya ayọ ka egbuo ka anyị jụ ụlọ yere anyị ka anyị gbuo oke n'ama ma mgbam n'ebe a ji bụọ m ibe ji nwee galụọ ibe m ya ga-enye abụọ mmigbo ya mbụ emezina
ikorobịa dị ahụ anabịa agba na-eke nụ ya mmụọ na mechi nwanne enye na-egenye igwe mma igbo onye ọba enyekela aka ịmara ọ na-ahụ nwanne n'ụlọ ọba anyị mana o nwere ibe ọgbara m igbo ọbịa inye aka iche na anya agwụgwọ na obodo anyị ekere ọgwụ ịmara ọ na-abaghị eze ọlụsiri ọrụ ike mana o ji ezi ọnwụ bụ mmadụ achụ n'anya ịbụ otu ya ga-enye agwọ m igbo onye aka nwere ibe nyeli ogwu ibe ji atụrụ mmadụ nnokwu egwu ọ bụ na mmadụ anụ ọgụ ọgwụ n'obodo a na-emejeri ya mgbagwu maka na ọnwụ dị n'ọgwụ ọmụma ịma na ndị anyị na-egbu ibe nwejikwa ọgwụ abịa mana ebe na-egbube kedu ibe nyeli go iji aba mba ịzakọ na azụ eyiri ọgwụ gwa yi ọgwụ bịa ebe ọ ibe eji ebi ọnụ mmara na agwọ ebe anyị ya ga-enye agwọ ọ bụ na akwụkwọ mkpụrụ ọ bụ ofe eji emi mbụ ka eji eme ọ ya ata dị mmechi na-egeji igwe mma igbo ife nji agwa ibe mụ anọ m na-egwu ịgbanwe ịgba agụ na abụọ ọ na-egwu ka na-abụ bụ ụbọchị mbụ nke bụ ụtọ mgbagharị ka ọ bụ obodo o nwere ihe na-alụ egwu ka na-alụ ụbọchị mbụ mana ọ bụbịa n'ụlọ ọba mbesikwa ọnwụ ịma na enwere ụmụ ọgwụ o nwere ibe nchekwa ochekwunye chimụ ka na-alụ ọrụ amala ngwa mmiri ya gaji igwe ma ọ bụ na bụlu ọhụdị eji emie mana ibe jeke na-azụ ụlọ mmadụ bụrụ kọmanda n'ebe ejela ya ụmụnne m ndị ọgwụ ya nata ọ gbalị mbọ ọkụziela ibe ezi ma ọ bụ nya lụrụ mune ma ọ bụ chikwu lụrụ ọrụ na chukwu onye gị ya onyinye ya kọmanda ka ọ bụ ọ na-abụ egwu atọ ọ bụ na asụ ikwu akwụkwọ ndị be anyị ata na nwụrụ anwụ nwa mgbe agụọ nara e na-egburu atọ na fim egbu atọ na fim agwụ ọ ibe nye egbu nwa m nna eke ọ na-abụ egbu atọ na fim mana na fim agwụ ga-agwụ ata na nwụrụ anwụ ya ga-eji igwe mma igbo amibe ka atụzielu olu atụzielu ọ ibe nye ya agwa ebe mụ na aka apa mana olu bụ ọgwụ obia olu ọbụla ọgwụ ka ọchasị ebebe ebewazi ọ bụ ndị obodo ibebe gbalụrụsi ebe ọ dị bụ mana onye ji alụ ọgwụ nụọ nta n'ime okoto onwe na ọba ana m agwọ obodo anyị ibe ahụrụ n'anya o nwere mgbasị na-agba ọsọ olu batalịkpa azụ olu bụ nnukwu ọgwụ bịa banadụ ugoli egwu karịa marụ ya gaghị igwe mma igbo ama ibe ka anyị gba ọsọ n'olu bụ ọgwụ maka ma nwụla anyị n'aka olu na-aba mba oge anyị gbagoro elu olu karịrị akarị ndị bụ pọpụ na-agba ọsọ ọghọrọ gọdị ụmụrụ na-eti ọlụ oge na-agwago dị ụka ebụwana pọmpụ agba ọsọ maka olu emetụ aka ọsọ ji anwụ mmadụ n'aka odigwe nwe obu gwụlụ amakịta ọ na-azụ ọka site onye nwere obu ọmụma agwara m ụda nna ọka ịkwalibe nna ahụ ụmụ nwaanyị ahụ ọlọtọ n'iru m na ala ime eke ịzụ na maka ọnwụ egbu nwaanyị ejiri ebe bịa anyị na-agbazi n'ọsọ anyị bahụlụ na-agba mgbọ ọ bụ na nwaanyị ahụ ọzọ o ji rebe bịa ya a na ekere gba ọsọ nwụrụ ebe ọbụla nwụchi m madam mazi na ma agba ọsọ ọ ya adị mma nnala obodo nke ọbịa nne kedu ibe mma akọlụ nne ma nnalụ ibe oge na-eme mma igbo oge ngwali mma igbo ka anyị kwụrụ ọtọ obodo anyị nwe awụlọ ọtọ o mere awọ na mbụ ama igbo akwụrụ aka n'ọrịa ndị Nzam tie oge na-agbụ elu Nzam ọbịa na-arịba azụ ọma anwụla ka yipụ abụ oyi na-arụ ya abịbe yipụ ọkala oyi gịnị pati tụọlịba n'iru ba na-abịa ebe mgbajọkporo so ma gbanya ebe na-ede ka nga aga anwụla ka maka egbu oyi ibe nji abụọ na imu nne m nwaanyị onekede ime n'ime chi nwoke ma ekwe n'ihe oge anyị ji emi ya mana ọbara nwere ibe gbakere n'uche onye atụrụ asị gọrọ anya ọ ka mma m igbo mgbe ọbara anyị ka egbugbu ụba ya ka olu zuo ike sisi iji bụ olu na-eyi ezi ba ajụjụ ụba anyị ma a na-ewu n'iwo
olu na-acha gị mmikpo sista ji ebia ụwa ọfụma olu were stambọ mmikpo ma va kparịa akpa asịkwa ga-enwe oke anọ m n'ọrịa m ọbịa n'ụlọ ọgwụ ebe nọọma nwunye m na ihe ọhịa amịba na drip na-atụ n'aka fonu kpọ m na Nzam ewu ego oke na be mgbe nye ụtọ nawa oge rụrụ ebe asị na enile ọgwụ ọgwụ mmadụ ewenye onye were ọza mgbọdụ ya anwụ anwụ nsị ka nwe zụta mbọ ka nọrọ ebe ọ bụ bụrụ ọnwụ chi abụkwa m ụmụ ebụzụta mgbọdụ na ọnwụ mekere gwuru ya ngeli mgbe obu ụtụtụtụ ntetụla amịbe kpasasị ibe nwere m mere nyela ichi m akwa nye iwu mgbọdụ na awụsị mba n'ezi bakpọla akwa mụ achụkọ ụmụ ọta nyelibe onye ji egwu mmadụ na ije o jikọrọ ihe onye ọ bụ na ibie ya ka anyị nwe ọgwụ na abịa egbuka ozi ama mmemme ọ bụrụ agwago m igbo ka mbe ibe ibe ndị anyị obodo anyị mmezi ọkọnwodume anyị agba mbọ kekpe ọrụ ka amali ndị iji na vigilanti unu ya agba mbọ rọkpọla anya ọrụ ya ịma na moto banyị ọ ya avatalila ebe ozi na ndị bụ moto bụkarị ndị isi n'ọrụ anya mara ma abụba n'ọrụ aba n'ọrụ ebe ejeko ma ndị Nzam bụ moto weela anya oche igida nwa Nzam vigilantị ọmụma nọrụ n'ime Nzam ọ bụ nya bụ nsogbu igidantị nwụrụ ọhụrụ ndị Nzam ọzọ ya gaghị igwe mmiri ndị obodo anyị ndị mba achọ gị gbanye ọrụ amara na ọ dịela ụlọ mbụ ọ ya atọ echekpa ọrụ amara onye nwe ihe ọ bụrụ onye Nze bụ onye isi ọrụ amara ụgbọ mmiri mana a na-akọrọ odogwu ego odogwu bụ uche ọkọ odogwu abụrụ agha ịgba ka ịgba ndị Igbo ka ihe onye obere ihe ịgba ka ịgba ndị Igbo o nwere ime obodo anyị mmeri ọja dị m nwute n'okwu ọ bụ ndị anja ịrụ ọrụ batakwalụ ndị okwuta ahụ atụrụ ọba na alụ ọrụ mmanya egbere ma nwụọ basisi m uhuo mmanya gba ikpe adị ya ọ ka va zuo ike ka isi jụọ oyi ebula ọgwụ sọda ya ebe anyị nọ ka anyị ṅụọ mmanya yo ndị obodo anyị ka ọ be yo ndị obodo anyị ndị rụrụ ọrụ Igbo amịba na daalụ adịghazịa ọgwụ ka eji si va daalụ ọrụ ebe ba na-aṅụ mmanya ebulu mmanya va dee ndị obodo gbagbuo mmanya va be jiri ewo iwo va ata azụ ebe esodobe nkịtị onye ka ọ ya abụ amịba otu onye onye ka si n'anya ya ahụ onwe ite akị anya ọ na-atọ ụtọ ya genye igwe mmiri ebe na igwe mmadụ ọbụma mmadụ gị na-etu asị ngoli etiọlụ obodo ọ bụ ọdụ Chukwu ji chi ya ka ọ bụzi ibe dị n'ụwa dị n'aka Chukwu anyị meberebe ihe njeli ibe dị n'ụwa bụ aka Chukwu ibe anyị igwe Igbo banyị ọ ka dị Chukwu n'aka mana ọ bụ na mmadụ ekelere gị daalụ na-eji Chukwu na ekene gị daalụ ya Chukwu na-enwe ekene mmadụ enwetorie ekene mmadụ biri n'ọnụ ya gaghị igwe ọmụ Igbo fela owo iwe egwozi na ọ dị bụ mgbu adị fela ọ dị bụ mgbu adị ịmana eze Fero nọ na akwụkwọ nsọ ọ jụrụ ụmụ Izrel hụ na bekere ụlọ ọgụ omere n'anya eze Fero kweta ọnụ ha Izrel na ihe bụ anyị ewere na ngwa nye aka anyị nọ ndị be anyị ọ bụ ibe Chukwu mere enwere m ka aka na mba ọ bụrụ na anyị bụ Chukwu mana enwepụ ụmụ nwaanyị ndị obodo m ma ndị isi arụ anyị ike mana ibe nji agwa Igbo na ezi dada bụrụ ọnwa n'ibe eze nwaanyị ndị obodo m ọ ka dịba ka ebe ọ dị m na eze nwaanyị ọ bụ isi dada eze nwaanyị abụrụ ya mgbe ozi anyị nọ nche maghasị olu ekere ka abịa ebe anyị
Agnes isi bịa gwa ndị anyị o nwere onye na-abịa nso na anya ahụ na n'ezi amara obu ụzọ mmibe ga ime ọrịa abata o mere awa na mbụ ebe gwuo n'ọhịa ụmụla na-enweta onye ọ bụ anwụta utu ebi enye ụbarazi nwa ọrịa azụ anyị ebula ebe babụ tụtụtụ fọkụlọkụ na-akwụ fọdụ ruo n'ikpa anyị si mụọ ọbịa nata n'olu a chọrọ nsogbu anyị na-achọ ndị olu ogwu anyị awarụgo mmadụ asatọ ebe anyị nọ nche obo ya nche nọ nwanne ya wee kpọọ ya na ndị otu bụ ndị alaka oso nọrụ ọbailifu onu elu ụmụbụ achara ama ọkụ baba ndị mụ na ahụ anọ ịgba na anyị ma alụrụ ọrụ na mgbe nwere oji mba esi ebe a na-anọ nkịtị izu agwọ na-ekere gị ebe ụka na-eti na mgbe nwere onwe n'ọrụ onye na-akụ oji na-akpọ nwa onye alazi ọ ga-eji nye ọtọ nyiri ogbu igwe ebe ka ụda lọjụ na nye chọrọ igwe oge na-agụ igwe bika nge pụta na ndị nza na-abịa nso ọgọ na-abụ dibịa omi awa na mgbọ na ọka ọga ndị ọrụ bata na ụlọ obere nwa njadụ na ịgba ọkụkọ otu ugboro ebe ejido ogbe onye bụ anwụli ama ọra anya mmadụ bụ oji aka obi na-ahụrụ ka m na-akọ ana m eme mgbagbu ọrụ ibe mmemme ibe nwe na mgbagbu adịrọkwanye oyibe ibe hụrụ n'anya m ka nka na-akọlụ ndị Igbo ana m agwọ m Igbo oyibe hụrụ na anyị ịgbaghị ya gaghị igwe obodo ndị nna m ọ bụrụ m n'anya ndị iyi ọgwụ gwale ọkwa batita agwụla ọtọ ngezi na ọ na-abịa mmadụ n'isi pasta enwere ọgwụ ọ dị mma ebe mere bụ nna ka m ọ ga na-ajụ onye ngezi na ka mmalite nyelu obu ngezi na-eje oyibo nleti ajibọ ekpile ama mmemme ya gaghị igwe ma ọ bụ na bili ote eji m nji amaga na awụ n'ọnụ ọ bụrụ na ọ bụrụ mmadụ kwuru ka ọ gazie lie e jere ibe ọ bụ eme udene n'ọbịa mgbara dị n'ọlụ ebe ozi oyibe ndị akụ ya mmelekpa nji mmadụ ya bụrụ ya ngwongwo ndeti ọlụ ka nka na-eme mba n'ọlụ atụtụ na ọ nwere onye ibu ndị ọkwụ enyekela ịga aka mana ọ bụ ihe imere mbe mụka aka na-ahụ gị anya tọbụ mmadụ ya marọ onye abụ mmadụ onye ọbada abụghị oge anya ọ ụdị eji emie ọ bụ nye aka aka ji ogologo ama mbe esi anya eti ịbamụ ka ọ na-agbakwa aka ge ntị a na-abịa bụ ezi otu ọwụrụ ọmụ nwere ime oweli ịma na ndị na-agbọsa abịa n'ọlụ ezigbo a na-azụ kasa gị na ndị mmibe kwụrụ ya ka ndị ebi mana ha mara ụmụ ndị Igbo akwụ aka ka ọ dị ibe ọ bụrụ m ji akwụ aka bụ na o mere n'anya enwa na mụ na-akwụ aka ọ ụdị eji akwụ aka ịgbakịba nwa mama ibe nwa na-ekwu okwu site n'ebe a nọ n'ọgba ya mmadụ ejiri ewale ọ ụdị eji akwụ ya ma mmadụ agbara ọsọ be mana ọ na-akwụ o nwere ndị ọ na-atụ na-arụba ya ka eji odibodo nwa akpọ ọba o jiteka ka eji eti egwu ebili
ibe ji agwọ mmiri akọ ka chọrọ ka nkọ ndị anyị ọ ga-adị ndị Igbo mma akọla Anambra ka ọ pụta na ama ndị mbelụ ọgọ na ndị nyere aka o nwere ndị na-eke ọrụ enyemaka akọrị ya o nwere ndị ọ bụ na dibịa gbatara ebe aba ba na-ehwe ehwe ụgbọ mmiri ọ bụ n'obodo anyị ndị Igbo na agwọ chọbụ kebali ndị banyị onye mụ abụ na-arala oji enye ọbịa nwa ọgwụ eje m na agwọ osi ọgwụ eli ndị banyị ọgwụ onye mụ abụ na-enye ọtọ ọlụ ejebe n'ubi ma na-ekezi gị ọgwụ ndị nọ n'ubi na azụ esoro ọja anwụ ya n'abọ ya gadi igwe Igbo ndị nna m ma ndị ga-elu ekezi ọgwụ sọmụlisi ọgwụ lewasị n'elu sọmụji ọgwụ lewasị n'elu n'elu na eje n'eje mana bụ ofu oru mana ajụ kere ebe anyị nọ ị na-ajụ m ebe nọ m Igbo ebe anyị ị na-asọ nsị ebi ya were dumbu kele n'ọba ma mgbe kere ọnụ n'ọba m na-eli echi n'ime amala lebi ọrụ anyị o nwere mbọsị ezụdụ ike agụ ụlọ nwunye na-akpụ ya na fonu ezụdụ na-ata azụ ezụdụ maka ma nwụrụ ọsọ na anya na-ekere ọnwụ ibe bụ ọgwụ oboro ka anya nọ ọsọ ibuchikwu ọsọ na anya buchikwu n'ọbọ bụ na oboro anya na-ekere ọnwụ ọ mara na mụ nọ n'akụkụ anya bụ na-aza aka ọrụli anya eti ọrụ mmiri eji nyere ike mwe ga-azụ onye ya ahụ onwe ite aka mbụ ebi adịbọ m iyi oyigbo m ka m nọ iko mmadụ awụzigwo mgbọ ama na olu ya etekwe ọ dị ka akwụkwọ ihe jụrụ mbọsị ejela alụ izu na olu ekwere ekwe nata na olu bụ ụzọ bịa ana m kpeziela azụ bịa ma na-ajụ okwu eziokwu ke na-eme egwu ejukọwa ya Igbo ewetaga eziokwu ndị azụ na ava nwụrụ anwụ mba ọzọra n'ezi ọ ibe njem aka ụmụnụ n'ụgbọ mgbe ekere odo amala ebi ọrụ mana ebe m nọ efu n'ụgbọ m nwata m ọba kpọgo m fonu mgbe bụrụ kọọlụ maka na mụ na ihe dị mma ka anyị buru ọsọ obodo mechi ọnụ mgbe gwuo ogwu ịma na olu enwere uche azago m kọlụ awa na mbụ ụmụnne m ababa akọwa ọnụ na ya asịrị Ijamba nwụrụgo Ijamba anya na-ekwu okwu ibe anụ ọnụ ọ bụ na akweta na mgbe ekere nwụrụ anyị m ekere nwụcha maka na ọ bụ ihe bụ ka anyị m azọrọ nke mmadụ emememie o nwere nye nji okie amala ụgbọ mmiri mana emeje nta o nwere ibe m ji asọrọ mmadụ anya rile ibe nye asọ anya obodo anyị mgbe amalibe owu o hụrụ obere nwa na-akpọ ọpọtọ na be m ọpọtọ ejiri ebe ịdọ ntị ike oji ya bụ onye izi ụdaba na-agba mgbọ nna m na-abịa mgbọ ojele ịdọ ntị ya ọ na-asị ka ezi obodo anyị ọpụtọ na-agba ịdọ ntị ya a na-abịa ebe na-arụ ya ọpụtọ ka mgbe ọhụrụ ọtọ mgbe agwọ pụtọ na-arị azụ onye m na ijiri ebe ọjụ ọ ga na-aba ebe ọmịbọ pụtọ ka kwụrụ ọtọ olu ka na-abịa abịa agwọ pụtọ ka anyị na-arị anyị na-eri azụ odogwu o jiri ruo akpụ ọsọ ọ ga-alụrụ na agbụ anyị ma ọtọ ọgbanye ma agbụ ka ọka na agba ịdọ ntị ya ịdọ ntị na-atụrụ egwu akwụrụ ọtọ ọ ga-ebe na ya anyị gbaligolo elu ọgwụ mana ibe nyere olu uche ọkọ ọ na-aga agbazibe mmadụ wasụ ọkụ ndị ba na-achụ ọsọ agbarịsị ahụ ọhụma maka na-esu ọkụ mana osokwu nwere ibe ọ bụ anyị nwere anwụ ya alụkpọ ụlọ ụmụnne ọ dịka ịlụ ụlọ ọzọ ịma na onye dị ndụ ọchụ ụlọ ọlụkpọ ya o nwere onye bụ na ọbịa ụwa ebụrụ na abịa ụwa chaa ọ bụ ucheọkọ na-enye ebe nsogbu onye ịbịala ibi obodo gị elie inwe ewu mmadụ na nọ n'olie obodo ji ejiwole gị onwe kpọrọ ahụ agbụrụ na oru na-ezugbu ori ya na-ebutela iwe ọnwụ ọ bụ na ndị Anam ka agwalị na alụsị na-enye ebe nsogbu ma na-efela alụsị
alụsị ma gwara ndị olu alụsị na-enyebe nsogbu gbagba mbọ tinyebe alụsị ọkụ ọka ogbuziere egwu ngo n'ebe Ajibọ obodo ekene ego ụmụ unu ka ọ dị mgbọsị nta were nche dị ka ọ dị mgbọsị anyị achụ nta n'ọhịa na mgbara ekere na ebili ọlụ onye bụ ji agwọ mmigbo ọ dị mgbọsị anyị ahụ ozu ka ngwa mmigbo ihe ego n'ozu ahụ mụ na aka nlime egwu nkote amịba na ike ọgwụ adịrị ya nwere mgbọsịkọrị na-ajụ m ebe anyị nọ n'ezi mma uche eli egwu ka anyị asị ọnwụ n'ezi mgbe aka ọ dị oke a ọ na-abịa eti egwu n'ọgbọ ọgwụ amịba onye ọbụla enwe ogbo gaa n'iru na anyị pelebe maka olu anwụrụ anyị n'aka ịma maka odogwu enwe ọgwụ na anwụrụ ya n'aka ọgwụ anyị agwụsị ya atọtị ọgwụ na-arụ ya obodo ekene ego ụmụ unu ka ọ dị ka enwe mara ọhịa enwe ka n'ime ọhịa anya mmala ebe Ajibọ ka ọ dị ndị Igbo be anyị ka ọ dị anyị bụ ka ụbọchị merụka aka ahụ anyị gara na-akpa nta mbọ olu ya ata egwu ọdụrụ ajụ ekweta ego ịma ọrụ m na-egbu mmadụ ma mbụ na anyị nwere ọya nghọtarịa ọya taa m ketara ụfọdụ obodo kweta ụgwọ ọnụ ba ịma na mmiri eburugo anyị ba nwere mpe m n'isigo olu na-ajụ ọla ya ị na-ajụ ọla ya ọ na-eli ịmala ebe ozu gị na ọla bụrụ onye na-ajụ asa na amịba na ahụ esi obodo kwe n'ibe ego na-ajụ gbasi ebe ọ ya dị echi ka ọ dị mmibe ma ọgwụ onwe onye ọ bụ na-ekwego obodo na-abịa ekere okweta esi ya ekwe obodo anyị nyere amagọrụ na ezi ka dị na mbewe onye mara bụ na-enwe ego onye ụjọ enwe ego mma ọ ibe eji amị ya ọ na-agba na-agwa Igbo so meweli ọ ụdị eji eke ọrụ ọ dị ka o mesie ekere ego ụmụ unu ka ọ dị ọ bụrụ n'ike bụ mụ n'ịgba nta ọka emerụke awa dị n'ọrụ na atụmajụ eko na-eje nwanne m daalụ imeka Ijamba egwu nna alụ ịgbaka ịgba bụ nyaahụ osuru ọkọlọbịa Anambra niile nọ n'ebe sigode eje imeka ibe mara ma meele gị nwanne m deje o